Otodeni Jesu. Ya na-aga n'iru anyị na-ayọkwa ndị ọchịas biko ka anyị gbaa mbọ hụ na ọnụ ụzọ niile na-emechisiri ya maka ekpomọkụ riri nne n'ilo ka anyị kọndishọn nke dị ebe a nụnwa ole ọ na-eku ka anyị nwee ike ka ọ bara anyị uru. Ndị ọchịas biko anyị na-elote ka anyị gbaa mbọ hụ na ụzọ niile dị n'ụlọ ụka na o mechiri emechi. Tata bụ ụka nke 26 n'oge na-adanyeghị n'emume afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ ebe a nụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche anyị na ha ga-aka ụka tata. Na aja nke maasị tata ịma Ikeburu na-enye Chineke ekene n'isi ụkọchukwu Wincheslus Ofojebe na Onyinyechi Ọgamaka ndị nke na-elote mgbe eji were mụọ ha ka Chineke na-abawanye ihe ọma na ndụ ha. Greg na Skola Ọgamaka na-enyekwa Chineke ekene na-ayọ ngọzi ya n'isi ada ha nwanyị Onyi ya Ọgamaka, na-ayọkwa ngọzi ya n'isi Onyi ya aka metalụ nke iru obodo Chiazọka Ọnwụboya oge m dị obi wuru. Ndị a niile bụ ndị na-elote mgbe eji were mụọ ha ka Chineke na-abawanye ihe ọma na ndụ ha. Greg na Skola Ọgamaka na-ekenekwa Chineke ka Chineke na-agọzi Phil na Kelechi Ụmụnnakwe ndị nke na-elote mgbe ha ji were gbaa akwụkwọ ka Chineke na-agọzi ha na-agbaziri ha. Ezinụlọ obodo agha na-enyekwa Chineke ekene maka ngọzi Chineke na-enwero ngwụcha, nchekwabe ya na odudu ya n'isi Amaechi Lilian obodo agha onye nke ọlụ aka ya bụ ọlụ nọọsịn ka Chineke na-edu ya na-agọzi ya. Jude Mmụọjekwu na-ayọ ka ndị ji Nnamdi Kalụ na mkpọrọ ka a tọrapụ ya n'oge adịghị anya. Amaka Don na-ayọ maka ezinụlọ ya, ụmụ ya na ụmụ ya, ihe ọma niile, ngọzi Chineke, amara ya na odudu ya n'isi ezinụlọ ya niile na ndị a niile. Ezinụlọ Ọkọlụọ na-enye Chineke ekene n'isi oge Ọkọlụọ na Frank Ọkwọ ndị nke na-elote mgbe eji were mụọ ha ka Chineke na-abawanyekwa ihe ọma na ndụ ha. Lorita Ogunna ya na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche n'isi nna ya Samuel Anasọ onye nke na-elote mgbe eji were mụọ ya. Ọgụara 412 92 years old. Wee na-ayọkwa ngọzi Chineke n'isi Lorita na onwe ya, Marcel Anasọ na George Olumba ndị a niile na-elotekwa mgbe eji were mụọ ha ka Chineke na-agọzi ha na-edu ha. Kalista Ezeokoye na-enyekwa Chineke ekene n'isi Chimbuchi ka Chineke seti aka o ji agwọ ya ka o si wee seti aka o ji agwọ ya n'isi ya, wee na-ayọkwa ka Chineke na-edu ya. Wee na-ayọkwa maka mkpụrụ obi Richard Emeka Awuzie.
Lorita Ogunne ya na-ayọ maka mkpụrụ obi Azụka Ogunne ya, Jane Ezinna Anaso na Fada Dennis Ononuju. O si na Edito Chuke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi nwa ha Valentine Iwuchukwu Chuke. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Edi na Angie Enwedo na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Mama Edi Justina Mgbafọ Egigwe Enwedo. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Charles Onyebuchibe na nwanne ya nwanyị Sabina Oji. Adaku Mmogbo na-ayọ maka mkpụrụ obi Gabriel Ezeoba, Caroline Ezeoba, Catherine Chukwudozie, Cordelia Ezeoba na ihe ndị ọzọ niile ha bụ n'obi. Chika Ezani na-ayọ maka mkpụrụ obi nwanne ya nwoke Phil Ezani Arịbụa o ji wee rapụ ụwa nke a. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ ụkọchukwu Kenneth Chukwu. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Yesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi ndị m hụrụ n'anya, udo dịrị unu niile. Unu abụọla chie. Ya ka anyị na-erunye aja maasị ndị asaa maka ndị niile yọrọ ya nọ. Ana m asịkwa unu niile tinye ebumnuche nke unu n'ekpere. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elugha, Onye nwe anyị mee ebere.
bịara n'ụwa ịtọwata ndị ome njọ, Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Udo dịrị Chineke n'elu kacha elu ụwa, udo dịrị ndị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Anyị etoo gị, anyị ekwupụta ọrụ ọma gị, anyị esepụ olu gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Osepụrụ ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna ji ike niile, onye nwe anyị Yesu Kristi, otu nwa Chineke mụrụ. Inwe n'anyị bụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Onye na-ekpochapụ njọ nke ụwa, na-arịrị anyị. Onye nọ n'aka nri nna, mere anyị ebere. N'ihi na sọ gị dị asọ, sọ gị bụ n'inwenụ, sọ gị o Yesu Kristi kacha dị elu, nyere mmụọ nsọ na ebube Chukwu nna. Amen. Anyị rịọ arịrịọ. Chineke anyị, na nnukwu ebere na mgbaghara gị, ị na-egosi ike gị pụrụ ime ihe niile. Biko bụkwasị anyị amara gị na-akwụsịghị akwụsị. Nyere anyị aka ka anyị were ọsọ na-agbaga na nkwa i kwere anyị, wee bịa keta oke na aṅụrị nke eluigwe. Site na ọdịwe n'anyị Yesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị, n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Amos. Iwenụ pụrụ ime ihe niile ma sị, ahụhụ dịrị ụnụ ndị ahụ na-ebi ndụ n'ime Zayọn, na ndị chere na ihe ọjọọ enweghị ike irute ebe ha nọ n'ugwu Samaria. Ụnụ na-edina n'elu akwa dị oke ọnụ ahịa nke eji ọdụ mee, na-eri anụ nwa atụrụ dị mma na anụ ụmụ ehi gbara abụba. Unu na-abụ abụ nke na-abanyeghị n'ihe mgbe unu na-anụ ụda ụbọ akwara, na-eme onwe unu dịka unu ọ bụ ndị ọka ịbụ abụ dịka David. Unu na-aṅụ ihe ọṅụṅụ site n'ọba, na-ete onwe unu mmanụ makarịsịrị mma, ma ịla n'iyi nke Josef adịghị ewute unu. N'ihi ya, unu aghaghị ịbụ ndị a ga-ebu ụzọ mee ka ha gaa biri n'ala ndị ọzọ. Na mberede, oke oriri unu na ndị n'ala unu ga-agwụsị. Okwu nke Ọsebro
azịza ọ bụ ọma ihe anyị ga-aza bụ mkpụrụ obi m na onye nwe anyị otuto. Ọ bụ di nwenu na-emezu nkwa o kwere ruo mgbe ebighị ebi. Ọ na-ekpe ikpe ziri ezi nye ndị a na-emegbu emegbu n'ikpe. Ọ na-enye ndị agụụ na-agụ nri. Onye nwe anyị na-atọghapụ ndị eji eji na mkpọrọ. Azịza. Onye nwe anyị na-emeghe anya ndị kpuru ìsì. Ọ na-ekulikwa ndị ibu ha na-anyịgbu, nyekwara ha aka. Onye nwe anyị hụrụ ndị ezi omume n'anya. Onye nwe anyị na-echebe ndị ọbịa. Onye nwe anyị otito, Onye nwe anyị na-ekulite nwa mgbei na nwaanyị isi mkpe. Ọ na-eme ka ụzọ ndị ajọ omume gbagọọ agbagọ. Onye nwe anyị ga-achịgide ruo mgbe ebighị ebi. Zayọn, Chineke gị ga-esi na ndụdụga ndụ chiruo na ndụdụga ndụ. Onye nwe anyị otito, onye nwe anyị otito, onye nwe anyị otito, onye nwe anyị otito, Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara Timoti. Ma n'aka nke iji bụrụ onye nke Chineke, chọba ezi omume na ịkwụba aka ọtọ, okwukwe, ịhụnanya, ikwudosi ike na ịdị nwayọọ n'obi. Lụsiwa ọgụ ọma nke okwukwe ike, jidesiekwa aka ike na ndụ ebighị ebi nke bụ uru dị n'oku a kpọrọ gị mgbe ị nọrọ n'ihu ọha na eze ahụ gbaa akaebe kwupụta okwukwe gị ahụ dị ọgụ n'ihu Chineke onye na-enye ihe niile ndụ na n'ihu Jesu Kristi onye gbara okwukwe anyị ahụ dị ọgụ akaebe n'ihu Pontius Pilate. Ana m agwa gị ịkwụba aka gị ọtọ na-edebe iwu Chineke na-ebuteghị mmerụ, ka a ghara ịta gị ụtọ ọbụla wee ruo mgbe onye nwe anyị Jesu Kristi ga-apụta ihe. Ịpụta ihe nke a bụ nke Chineke ga-egosi anyị mgbe oge ahụ akara aka ruru. Ya bụ Chineke bụ onye ahụ dị ngọzi, onye ahụ naanị ya na-achị ihe niile, eze nke ndị eze, onye nwe ndị nwe mmadụ,
sọ ya nwee anwụ anwụ, obi na ihe bụ agarụ agarụ, onye mmadụ na-ahụbeghị ma ọ bụ mmadụ na-apụghị ịhụ. Otuto na nsọpụrụ na ike ọchịchị ebighị ebi dịrị ya. Amen. Okwu goseburu ụwa. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'oziọma dị nsọ nke Luka dere. Yesu gwara ndị Farisii, e nwere otu ọgaranya na-eyi uwe mara mma, na-erikwa nri dị mma ụbọchị niile, ma e nwekwara otu nwa ogbenye ọnya zuru ahụ a na-akpọ Lazarus, na-atọgbọchi n'ọnụ ụzọ esi abanye n'ụlọ ọgaranya ahụ. Ihe ọ chọrọ bụ ka a tụpụrụ ya ọbụladị iberibe nri si n'oche nri ọgaranya ahụ dapụ. Nkịta na-abịa na-araka ọnya ahụ juru ya n'ahụ. Nwa ogbenye ahụ nwụrụ. Ndị mmụọ ọma hụrụ ya oge na ezi obi Abraham. Ọgaranya ahụ bịakwara nwụọ, elie ya. Ebe ọgaranya ahụ nọ na nhụju anya n'ọkụ mmụọ, ka o siri letie anya hụ Abraham n'ebe dị anya, bịakwa hụ Lazarus ka ọ nọ n'ezi obi ya. O tiri mkpu sị, "Nna m Abraham, biko mere m ebere, zite Lazarus ka o detụ ọnụnụ mkpịsị aka ya na mmiri, bịa detụ m n'ire, mejụọ m ire, n'ihi na ọkụ n'ebe a emegbuola m." Ma Abraham zara ya, "Nwa m, chetakwa na mgbe ị dị ndụ n'ụwa, ị bụ onye ụwa ọma, ma Lazarus bụ onye ụwa ọjọọ. Ugbu a ihe asụgharịala,
a na-akasi ya obi ebe ị nọ na nhụju anya ma ọ gwụbeghị. E nwere nnukwu oke olulu kewara anyị na unu. Mmadụ ọbụla enwekwaghị ike isite n'ebe a bịa n'ebe unu nọ. Ọ dịkwaghị onye nwere ike isite n'ebe unu nọ bịa n'ebe a. Ma ọgaranya ahụ sịrị Abraham, ebe ọ dị otu a, biko nna m, ana m arịọ gị ka iziga Lazarus na obi nna m, n'ihi na enwere m ụmụnne 5. Biko ya ga-adọ ha aka na ntị ka ha ghara iso m bata na nhụju anya. Ma Abraham sịrị ya, Moses na ndị amụma nọ ebe ahụ. Ụmụnne gị ha tọọ ntị n'ala na nkuzi Moses na nke ndị amụma. Ma ọgaranya ahụ zara, nna m Abraham, mba, nke ahụ agaghị ezu. A sị na enwe onye si n'ala mmụọ gaa gwa ha okwu, ha ga-echegharị. Ma Abraham zara ya, ọ bụrụ na ha anụghị nke Moses na nke ndị amụma kwuru, echeghị m na ha ga-echegharị ma mmadụ site n'ọnwụ bilie ya gwa ha okwu. Oziọma ka Onyenwe anyị. Anyị sikwe n'oziọma anyị nụrụ ugbu a wee nweta mgbaghara njọ. Abraham zara ya, nwa m, chetakwa na mgbe ị dị ndụ n'ụwa ị bụ onye ụwa ọma, ma Lazarus bụ onye ụwa ọjọọ. Ma ugbu a ihe asụgharịala, a na-akasi ya obi ebe ị nọ na nhụju anya. Ka anyị nụrụ n'ozi ọma a gụrụ anyị taa. Ka m jụke n'ụlọ, mmadụ ole n'ime anyị hụrụ na ndị agụrụ ji ebe a welie aka elu? If you have experienced someone who is hungry, raise up your hands. Is that so? Just be truthful about it. If you have ever encountered someone who is hungry, I want your hands up. Okay. Have you seen somebody who is unhoused or homeless? Have you seen anybody? Okay. So how many of us have also experienced refugees? People who have left their country because of something and came to here for some reason or the other. Refugees. Even in Nigeria, some of them are refugees right now. Okay. People who are sick. If you have experienced someone who is sick, raise up your hand. Okay. Have you experienced someone who is persecuted? If you have experienced someone who is persecuted, raise up your hand. Someone who, because of his faith, her faith, gender, and they were persecuted. Okay. So, in one way or the other, anyị ahụna ụmụ ihe ndị ụfọdụ na ndụ na-agbakasị ahụ. Ana ihe ọ pụtaziri na ihe niile anyị gụrụ na akwụkwọ nsọ taa metụtara mụ na gị. Ma onye amụma Amos, ma okwu Pọl dị asọ gwara Timoti, na oziọma anyị gụrụ, oziọma Luk, etu Kraịst si kọọ akụkọ gbasara ọgaranya
na ogbenye. Pope Benedict the 16th, Pope nke garala ezumike nka, e nwere akwụkwọ o dere ọsị aha akwụkwọ ahụ bụ Deus Caritas Est, ịtụgharị ya na bekee God is love. N'akwụkwọ ahụ nna anyị Pope kọwara anyị ọrụ ụka na-arụ. M na-ekwu ụka, ana m ekwu onye ọbụla mere baptizim, so ịghara iche na iso ha. E nwere ejirimara atọ eji mara ụka, ya ọ bụrụ na ụzọ ihe atọ anọ ha, ọ bụrụzi ụka. Unu ka na-echeta ihe ọ bụ ụzọ ihe atọ. Onye ma? Nke mbụ ogene, the church, the church evangelizes. Ya bụ na chọọchị bụ chọọchị na-agbasa ozi ọma. Ihe anyị na-eme ugbu a, anyị na-ezi ozi ọma. Nzukọ nsọ, ihe eji mara nzukọ nsọ, nke mbụ na ọ na-agbasa ozi ọma. Nke abụọ bụ na nzukọ na-akpụ isi ala nye Chineke. The church worships. Otu anyị si edo masị anyị na-eme ihe nzukọ, ejirimara nzukọ. Then nke atọ kwuru bụ that the church takes care of the poor. Na nzukọ na-elekọta gịnị? Ụmụ ogbenye. So ụzọ ihe atọ a bụ ihe mụ na unu na-eme dịka ndị otu Kristi, dịka onye nke Chineke. Anyị na-agbasa ozi ọma, anyị na-akpụ isi ala nye Chineke site na worship, anyị na-elekọta ụmụ ogbenye. Ụzọ ihe atọ ndị a nwee nke ị ga-ewepụ gụpụ nke ọzọ. All of them go together. So anyị agaghị asị that we evangelize and we worship and then we don't take care of the poor. No. Ha atọ na-agakọta. Onye kpatara ihe agụpụtara anyị n'ụbọchị taa ji dịrị oke mkpa, maka na ihe agụpụtara anyị n'ụbọchị taa metụtara nke atọ eji mara ụka: taking care of the poor, ilekọta ụmụ ogbenye. Eburu m ụzọ jụwa unu sị, unu ahụ na onye agụrụ dị? Many of you said here. Unu ahụ na onye na-enweghị ụlọ, ndị a na-akpọ unhoused people, homeless people? Anyị niile kwuo here. When we experience those people in our midst, how do we react? Ihu homeless n'ihu ụlọ gị, otu isi eme? Ị na-apụtakwa ya n'aka sị ọ gbalịala? Ụzọ m na-esi ala ọrụ, enwere street, if you are leaving the highway na-achọzi ka ime off the ramp, the red light n'ebe ahụ na-ete aka before ya chaa green. Ọ na mburu moto pụta ebe ahụ, enwere ofu nwoke na ebe ahụ ayọ ayịyọ. Ọ bịarutekwa m n'akụ moto m, ejiri m efe pada. I see how I struggle within myself to respond to his needs. Oge ụfọdụ isi m ga-ebido jụwasị, akwa m nye ego a na ya were ya gaa ṅụọ siga, akwa m nye ego a na ya were ya gaa ṅụọ ọgwụ. Nwa ya oge ji ọ gaghị achọta ọrụ. Why is he here begging when others are looking for jobs? Ihe ahịa mụ na onwe m na-alụ. Until at a time, ọ na-akwara esi m na-enyeghị ya ego m laruo, obi m na-ata m ụta. I feel so guilty when I don't give. I started giving. So ọ bịaziri hụwa moto m mma na time ahụ na-eji alọta ọrụ. Ọ hụala moto m straight ka ọ bịaje. I will roll down the glass, werekwere ego ka m ji mee gịnị nye ya. Until at a time, ma jụọ ya sị, ka ekwe na aha gị? Because for us, onye ọbụla gbafego ebe ahụ gị ya someone who is just nameless. Mgbe m jụrụ ya aha ya, ya sị m na aha ya wụrụ ya. I couldn't believe it. See, this is a human being also. At the time, we started forming some kind of friendship. Mana nke tụziri m n'anya bụ na enweziri mgbe o ruziri mgbatụzie glaasị m si ka m were ego nye ya. Ya nwa na-enyezi m ego si m were cheta ya na mas. I couldn't believe it. The first day o mere ya, I was shocked. I was about to give him money. Ihe onwe ya nyeziri m $20. Nsi ya ka ihe onye m ego a, ya sị m na m were ya karị ya mas. Ọ bụkwa na onye a gakwara Catholic school o.
He was a Catholic. Mana due to the friendship mụ na ya fọmụrụ na o nyeziri ya the impetus to say, okay, onye awụ fada. Ya nwa bịaziri na-enyezi m ego si m were na-akara ya mass. At the time I don't see him anymore. Ma ọ nwụrụ anwụ amaha m, mana ihe mma awụọ Ryan ebe na ebe ọ bụla ị nọ. I know you trusted God. And that was the reason why you were doing what you are doing. So ihe mbụ na-akọ akụkọ a bụ due to the nature of today's scripture readings. Ọ bụrụ na anyị lee anya n'ihe agụpụtara n'ihe ọgụ nke mbụ, Amos bịara kwuo sị, leenụ ihe Chineke kwuru. Ọ sị, woe to the complacent in Zion, na ahụ ga-adịrị ndị na-ebi ndụ n'ime Zion, lying upon beds of ivory, stretched comfortably on their couches. Ị na-ahụta onwe gị ebe a? Onye ahụ dị ya na bed. All of us know how comfortable our beds are, so don't lie, don't deny it. We have very comfortable beds. On a you stretch comfortably on your couches. Not only that, you eat good food in a reasonable need. Singing on reggae music. Also, they drink wine from the bowl, which is a cup of kaija ngomaya. Man, onye ji bowl na ngomaya putra na mmanya bụrụ kasa akwa unere genti n'ihe am na-ekwu, which means ọwụ eriwe agwụ, and then they anoint themselves with the best oils. You get in a bathroom, you look at them manually, then you will find yourself that Amos is actually speaking to you and me. Kedu ihe okwu na-asị asị gbakwa ndị a? Ihe okwu na-asị asị gbakwa ndị a bụ na ndị a bụ ndị chere na ha dị very comfortable with their lives and they don't care for the suffering of others. N'ihe adịrịla ha mma, na-enwezi ihe gbasara ha n'ebe ndị na-ata afọ mere gịnị nọ. Onwe na-asị anyị, we have to listen to this. Ihe am na-ekwu ugbu a bụ a very important aspect of our spiritual lives. Ya ọ bụrụ na mụ na gị chọrọ ịga eluigwe n'eziokwu, ihe a gụpụtara anyị n'ụbọchị taa bụ ihe tosiri mụ na gị imenụ, na n'agbanyeghị ha otu ọbụla anyị si nweta onwe anyị, iwu ji mụ na gị ilekọta ụmụ ogbenye nọ n'etiti anyị. Unu kwere ekwe? Unu kwere ekwe ndị ụka? We have a responsibility to the less privileged. Let us bear that in mind. Ihe a bịaziri kwadozi anyị gbasara akụkọ a Kraịst kọrọ n'ozi ọma as a parable. Ọ bụrụzie parable of the rich man and the poor man called Lazarus. Iji gbuo ya nkenke, I think we can do some kind of Bible study n'ozi ọma anyị gụrụ taa. Yesu sio na enwere ofu ọgaranya na-eyi ezigbo uwe. Can you imagine that now? Kedu uwe oyi? Very good fancy dress. Maybe oyi Armani or Gucci. And then at the same time, ọ na-eri ezigbo nri. Mana kedu aha ọgaranya unu chetara aha ya? Kedu aha ya? Aha ọgaranya agwaranya aha ya? Mana agwazi anyị na enwere nwa ogbenye. Agwaranya aha nwa ogbenye a? Aha ya bụ gịnị? He has a name. And the name is always a point of contact. Just bear that in mind. Onye a na-enweghị aha pụtara na he is isolated. Enweghị onye ya na ya na-emekọ. And mgbe a gwara anyị na ọ na-eri nri, enweghị onye a gwara anyị na ya na ya so eri ya bụ nri. He is someone who is full of himself, isolated in himself,
don't want to do anything with anybody. And then we have this guy again who is poor, but he was named. Onye a nọrọ nnọọ n'ihu ụlọ ya, asọ onye zuru ya ahụ, nkịta pụta ya na-eme gịnị na-arachi ya ọnya niile ahụ ya n'ahụ, onye nke anọkwa na-eri na-eme gịnị na-aṅụ. But at the end of the day, a gwara anyị na nwoke a na-akpọ Lazarus nwụrụ. Mgbe ọ nwụrụ, cheta na Luke ka anyị gụrụ ihe a. Luke didn't say whether he was buried or not. Mana mgbe ọgaranya nwụrụ, a gwara anyị na he was buried, which means he was able to afford burial. Ọtụtụ n'ime anyị na-arụ na health care ma ọfụma ihe na-eme na coroner's office. A lot of bodies are there. And ahụ dị na ha dọrọ ebe ahụ ndị nwụrụ anwụ na-enweghị onye na-eklem ha. All of them die unmourned. Oge ụfọdụ hapụ anyị mgbe a ga-akpọkọta ha niile ọkụ asị fada biko bịa kpere ndị ekpere ije ha lasị gị 5 minutes ikpe hala ekpere ha 5 minutes gbuo m edispose ha mana ha awụ human beings. Ọ bụrụzie otu a ka ogbenye si anwụ nke ya. Mana ihe a kọrọ anyị n'ozi ọma taa bụ na mgbe Lazarus nwụrụ, ọ gawaziri n'ezi obi Abraham. Otu esi sụwa na bekee, he was welcome in the bosom of Abraham. Bosom of Abraham. Ọgaranya nwụọ, where did he go? As ọ gawara to the Netherlands. Otu esi akọwa eluigwe na ọkụ mmụọ na akwụkwọ nsọ. Na Lazarus anụnwawo onye Abraham bịara kuru n'ezi obi ya, which the rich man didn't do to him. The rich man was all about himself, eating, drinking, not minded. Ma ọ na elezie nnọọ anya n'ozi ọma a gụrụ anyị taa, ịhụ na enweghị ihe ọjọọ a gwara anyị nwoke a mere, because enweghị mgbe anyị nụrụ na ọ kpụrụ Lazarus iyi. Enwekwana mgbe anyị nụrụ na ọ chụpụrụ Lazarus n'ihu ụlọ ya. Enwekwana mgbe anyị nụrụ na ọ kpọrọ ndị polisi si there is a homeless in front of my property. No. Enweghị ihe ọjọọ ụlọ anyị nụrụ o mere Lazarus. Mana ya nwụọ, ya eji ọkụ mmụọ. Why? Why? Oge anyị na-asị ekwupụta ngwa Chineke eji ike niile. Kedu ihe anyị na-ekwu nụ? Ekwupụta ngwa Chineke eji ike niile n'ọnụ ụmụnna m. Emeghela m nke ukwuu site n'echiche, n'okwu, n'omume, site n'ịhapụ ezi omume o kwesịrị na m ga-eme ihe ji nwoke ahụ. So everything is not what we did. There are also what we call sins of omission. Ihe ọma anyị tosiri ime anyị emeghazi gịnị, anyị emeghị ya. That was why this man went to hell. Ihe o tosiri ime o meghe gịnị, o meghị ya. Lazarus kwanụ kekwana ihe o mere o ji gaa n'igwe, onye ma? Kedu ihe Lazarus, kedu ihe a gwara ya o mere o ji gaa n'igwe? O kutere ọgaranya mmiri. Enweghị ihe a kọwara anyị n'ozi ọma taa ihe ọma ga-asị Lazarus mere o ji gaa n'igwe. But we can have an idea about what he is from his name. Lazarus. Lazarus comes from the word Eliezer. Eliezer means God is my helper. So aha Lazarus already agbaala ama udiri mmadụ ọ bụ. Onye a dara ogbenye mana o kwere na gịnị Chineke. Ndụ ya niile ọ tụkwasịra Chineke gịnị obi. O kweghị n'ihi ụbịam ọwụ nwa obi ọjọọ, mba. So na ihe kpọgara Lazarus enigwe bụ ihe aha ya bụ God is my helper. Na Chineke bụ onye enyemaka m. Ọ tụkwasịra Chineke obi. Ọ gwara ya ihe kpọgara ya enigwe. Ọ harakwa iwu na agụcha ozi ọma agụrụ taa, ụfọdụ n'ime anyị eche esi
na ndị bara ụba ga-aga ọkụ mmụọ, ndị ụbịam na ha ga-agakwa n'eluigwe ọwasị. Onye bara ụba jiri ụba ya mee ihe Chineke chọrọ ka o mee ga-aga n'igwe. So ihe oziọma taa na-akọwara mụ na gị bụ God is the creator of everything. Chineke wụ onye kere ihe niile, ya nwa nwekwe n'ihe niile. Enwezie nke o nyere mụ na gị, we consider it as a gift. Ma ị bara ọgaranya, ghọta na ihe ị nwere bụ onyinye Chineke mere gị nyere gị. And therefore, ọ bụrụzie onyinye, ọwụ ha gị nwe ihe Chineke nyere gị wụ jidere m. Onyezie gị ya, ọ tụrụ anya n'aka gị si o na ihe a m nyere gị, ị ga-eji ya nyere ndị ọzọ niile gị n'aka. If you do that, you will be going to the right place. Gị wụrụkwa n'ogbenye, ụwa na-ara gị ahụ. Oziọma taa na-asị gị o agala iwe iwe, agala onye na-aga ịzụrụ nke ya. Tụkwasị Chineke gị n'obi. Ịtụkwasị Chineke obi, God will place you in a place otu o si dewe Ryan ebe m na-anya moto, to make me understand who this man is and then help. Ọkwa ihe oziọma taa na-akọwara mụ na gị. Iwuru ogbenye, agala ka iwuru ogbenye amụsụ. Echetara m oge m na-ala Krismas, alọrọ m Krismas laruo, dọwa akpa pụta bịa kelewe ndị mmadụ, kelechaa ndị niile nọ n'ụlọ, na-achọzi ka m pụọ. Nwunye nwanne papa m asị m fada na m bịa na m du ala m du. Ya sị m, hụkwala ka ị lọtara, arịkwala onye niile ego. Ọhịa ọ gwara m, kedu ihe okwu na-agwa m ihe a? Ọ sị m na inye ha ego na ha ga-eji ya ga gwọọra gị ọgwụ. O ruole nke otu a na ị ga-enyere ụmụ ogbenye aka. Ụmụ ogbenye ị na-enyeziri aka tụgharịa sị ka ha mee gịnị, ka ha gbuo gị. Is it happening? Mana o tosighị dị otu a. So ị bụrụ ogbenye, agala iwe ogbenye obi tara akị taa mmiri na onye chọziri inyere gị aka ka ị chọziri ime gịnị, igbu mba. Ọ bụghị otu ọ bụ. N'agbanyeghị ọnọdụ onye hụrụ onwe ya, ma ị nwetara onwe gị n'ụba, ma ị nwetara onwe gị n'ogbenye, learn from what we have read. Ọ bụrụ na ị nọ n'ogbenye, ghọta onye Lazarus bụ, bie ndụ gị ka Lazarus. Gị wụrụkwa na onye bara aba, mụta ihe n'aka onye ọgaranya anyị gụrụ n'ihe ọgụgụ taa. By using whatever God has given to you to help others. The poor needs us to come out of poverty. And we need the poor to go to heaven. Ma ekwerekwe ma ya ekwe ha. The poor, ndị ụbịam, ndị ogbenye, ndị Chineke dewere dịka bridge. Mụ na gị ga-esi gaa n'igwe. If we neglect them, we are missing the road. If we ever make up our minds to take care of the poor among us, we are going in the right direction. Let us now make up our minds to take concrete actions. Ebe na ebe ọbụla ị hụrụ onwe gị, ị na-anya moto, tinye change na moto gị. Ebe ọbụla ị na-arụ ọrụ, make sure that what you are doing, you are also advocating for the poor. Ọ bụrụ na ị nọ na point of making policies, ghọta na ebe ahụ Chineke dewere gị, Chukwu chọrọ iji ọnụ gị sọtụrụ ụmụ ogbenye. So that in making policies, if you are there, when policies are being written and being made, you should also advocate for the poor, the welfare of the poor. Whether the policy is being made, who is benefiting from it. Ọ bụrụ na ụmụ ogbenye eso ha eketa oke na ya, ị nọrọ ebe aha jụ until darịa ya. Ka anyị na-arụkwa na ihe ụka na-akpọ
corporal works of mercy. Corporal works of mercy, 7 of them. I just need we will find out that we shall find ourselves where Lazarus found himself at the end of time. With this in mind, let us continue with our Mass. Thank you. Ekwem n'otu Chineke. Ekele ndị kwere n'ụmụnne m hụrụ n'anya ka anyị were n'okwukwe gbapụta Chineke hụrụ anyị n'anya ka anyị bụrụ mkpa anyị niile na ekpere anyị niile ụgbasa n'obe aka ya rịọ ka o mezuoro anyị ihe niile anyị bụ ihe anyị na-arịọ na ekpere n'ụbọchị taa. Inwe na anyị nụla arịrịọ anyị. Maka ndị ndu nke nzukọ Kristi na anyị niile nọ n'ime ya, ka anyị na-anata amara ịhụ ihe omimi dị na ịda ogbenye n'ime mmụọ nke bụ ezi ọgaranya n'ime Kristi. Anyị arịọ gị dị nwenụ. Inwe na anyị nụla arịrịọ anyị. Maka ndị ọchịchị n'ụwa niile na ndị niile ha na-achị, ka mmụọ nke inyere ndị nọ na mkpa aka na ịkwalite onwe anyị na-achị n'ime ụwa oge niile. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị ogbenye, ndị ọrịa, ndị ụwa na-atụ n'ọnụ, ọkacha ndị dịka Lazarus nọ n'etiti anyị, ndị na-enwe ndị na-echeta ha, ka enyemaka Chineke na nke anyị nyere ha aka ịgbanwe ọnọdụ ha ma kụdebekwa anyị nso na Chineke. Anyị arịọ gị dị nwenụ. Maka ọha mmadụ niile ndị bi n'ụwa nke akụ na ụba na-achị, ọkachasị ndị ntorobịa, ka anyị na-ahụ ịdị mma nke Chukwu na ezi aṅụrị dị n'ife Kristi oge niile. Anyị arịọ gị dị nwenụ. Maka ndị otu Kristi nọ n'ọgbakọ okwukwe anyị, ndị nwere ndị nọ ka Mozis, ndị amụma na Kristi n'onwe ya, ka anyị na-ege ha ntị oge niile, ka alaeze eluigwe bụrụ nke anyị n'ikpeazụ. Anyị arịọ gị dị nwenụ. Maka ụmụnne anyị ndị nwụrụ anwụ, ndị anyị na-echeta na Mass dị asọ taa, ndị nwụrụ n'ọdachi dị iche iche na nso nso a, ekpere anyị wetara ha aṅụrị ebe ebe n'eluigwe ma kasie ndị ọnwụ ha metụrụ obi. Anyị arịọ gị dị nwenụ. O Chineke ji ike niile, anyị ji umeala arịọ ka ịnabata arịrịọ niile nke anyị rụnyere gị na ekpere nke ndị kwerenụ. Biko mezuoro anyị dịka ebumnuche gị si chọọ
anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. apụghị mere m ogologo ndụ nke gị ma apụghị inyenụ m ọnwụ n'ọba nke ibe ma apụghị enwere m mana ụtarị ahụ nke gị ma apụghị ịnara m mana ọkpụkpọ ọbịa nke ibe ma apụghị iburu m o mewo ya nwanne m amara ya amara ya nwanne m amara ya amara ya ogologo ndụ nke gị ma apụghị inyenụ m ọrịa ahụ nke ikwu ma apụghị ịgwọnụ m ọnwụ n'ọba nke gị ma apụghị ịnwụrụ m nwanne m amara ya
onye dị mma papa anyị na-ekele gị dale ihe ọma Chineke nna mere amechi oze dị mma nna ekele anyị na-ekele gị onye na-eme mma papa mma mmadụ gị nwanne m ọ bụ ya kacha mma mewe nganga n'ime Chineke ọ bụ na ọ bụ ya kacha mma onye na-eme ihe ọma n'ime Jizọs onye na-eme ihe Chineke na-achọ nụ nwanne m ile m onye ahụ ị ga-ama ya amechi bụ onye ọ gọziri agọzi ilebe onye ahụ ị ga-ama ya Sisat bụ nwa Chineke bụ nganga n'ime Chineke ịma na ọ bụ ya kacha mma Zion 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 obodo ọma Zion Zion anyị ga-eje n'obodo ọma Zion Zion anyị ga-eru n'obodo ọma Zion Zion kwewere m nke mbụ Zion kwewere m ugboro abụọ Zion Zion kwepụrụ m ugboro anọ Zion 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 elu ụwa ọ dị mma dị njọ ekwere nwa aka m akpakpara gị iwe na ụmụnna m kaja mụ na unu bụrụ ihe ga-amasị Chineke nna ji ike niile nara nụ Chineke onye ebere nara onyinye anyị na-ebutere gị biko mee ka o meghere anyị ụzọ ebe ngọzi gị niile si abịara anyị site na Kristi Onyenwe anyị Onyenwe anyị nọnyere unu welite n'obi elu ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele o kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile o nna dị nsọ Chineke ji ike niile onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwe anyị onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebebe sitekwe na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata
n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị ịdị nsọ ezie, nsọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onye ndị a nsọ site n'ihukwasị ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Yesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya were nara, were achịcha, nye gị ekene na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya sị, naranụ m nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekene na otito, bunye ya ụmụazụ ya sị, naranụ m nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ dị ebebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile, ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Anyị kwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Anyị na-ekwupụta ọnwụ gị, na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi, wee ruo mgbe ị ga-abịa ọzọ. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị acha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị dị umeala rịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na Josef dị ngọzi bụ di ya, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebebe. Ka anyị sorokwa ha na-eto gị, na-edo gị ebube site na Yesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chineke nna ji ike niile, nsọpụrụ na otito niile site n'ụwa ta ụwa niile. Ụmụnna, anyị were na ebere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were gbọkuo Chukwu Nna anyị nọ n'eluigwe, otu n'ime aha gị, ọchịchị gị bịa, ebe uche gị n'ụwa si ya n'eluigwe. Nye anyị tata n'ihi ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dị ka anyị si gbaghara ndị mehiere anyị, ekwela ka anyị kwenye na anyị, ma zọpụta anyị n'aka ikpe. Zọpụta anyị, anyị na-arịọ gị, o sebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile,
anyị were gbara ha nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Yesu Kristi. Onye nwe anyị Yesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwe nke nzukọ gị, nye ya udo ịdịgo n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebebe ebebe. Udo ka o sepụrụ ụwa dịrị unu mgbe niile. Anyị nyerịta n'onwe anyị ekele nke udo. Atụrụ nke Chukwu, leenụ dị nwa Yesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Anyị nwere isi ọma bụ ndị akpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Whatsoever you do to the least of my brothers, that you do unto me. Whatsoever you do to the least of my brothers, that you do unto me. When I was hungry, you gave me to eat. When I was thirsty, you gave me to drink. Now enter into the whatsoever you do to the least of my brother, that you do unto me. When I was homeless, you opened your door. When I was naked, you gave me your clothes. Now enter into the home of my Father. Whatsoever you do to the least of my brother, that you do unto me. When I was weary, you have me find rest. When I was unsure, you
anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, biko mee ka ahụ na ọbara nwa gị nke anyị ji akwụ ụgwọ maka njọ anyị bụrụ anyị ihe nzọpụta nke ahụ na mkpụrụ obi, ka anyị soro keta oke n'otito ya ebe anyị so na-ekwupụta ọnwụ ya n'ụwa site na Kristi inwere anyị. anyị nwere obere ọkwa onemone nke ahụ maka ndị na-anata oriri izizi First Communion. Klaasị ụnụnwa ga-ebido ụbọchị ụka ọzọ Ọktoba 2nd. wee na-ayọ ndị nne na nna niile na unu ya akpọ ụmụaka unu bịa. Ọ ga-abụ 10 o'clock ụmụaka na-eme nke ha. Ndị nne na nna ndị na-afụ maka ụmụaka ha ga-enwe nzukọ ofu oge anwa. Ebe ọ ga-abụ bụ na church hall, ebe anwa ka ọ ga-abụ. a wee na-elotekwere ndị niile chọrọ a na-achọ ibido dịka anyị si wee mụọ ọkwa ụbọchị ụka gara aga. a na-achọ ibido Sacred Heart of Jesus and the Immaculate Heart, the Apostleship of Prayers. Niile chọrọ iso were bidie ka ha gbaa mbọ ka ha fụ onye na-ahazi maka ya bụ Edith Chuke. Edith, biko kwuru ke n'ọtọ ka ha fụ ọzọ. Ọ bụ nyanwa na-achọ ibidie, so ndị niile chọrọ ịbanye soro were bidie ka ha fụ ya ka unu wee mara ka unu esi na mgbe unu eji wee bidie. Daalụ. Ndị NIN National ID ha ga-anọ ebe a nụnwakwa. Ọ ga-abụ October 8th, and anyị maalụ ka ha si eme. ije na ịntanet make your appointment, mee ihe niile a gwara gị ebe anwa. anyị nwezie time mgbe ị eji were bịa na ha dị eme walk-in. ihe gbasara maka ya ọ dị na bọọdụ. ije iwelu kamera gị selu foto ya ewepụrụ akwụkwọ anwa ebe anwa. ọ bụ Satọde October 8 ka ọ ga-abụ. nke a bụ maka ndị NIN. ndị ICMO ndị nna Satọde anụnwa October 1 unu ga-enwe nzukọ unu ebe a, physical attendance. ya bụ ọ bụrụzi virtual. anyị na-emeghị ugboro abụọ ka ịtọ physical. ọ ga-abụ this Saturday, first Saturday of the month, 4 p.m. n'otu aka anwakwa ndị nne ICWO asị ka nlotala unu na unu ga-ebidokwa nke unu physical the first time again kamgbe COVID ka dị, mana anyị na-asị na ọkwụsịgo. kamgbe COVID esi na ya afụta, unu ga-ebidokwa nzukọ unu physical. nke izu unu ga-eme ya bụ na Saturday October the 15th ka ọ ga-abụ. oge unu ji enwe ya na church hall. ndị awa ka anyị si eme ka anyị si wee mụọ ọkwa. ụbọchị ụka gara aga bụ ụbọchị ikpeazụ maka Monetize Bazaar. ọkwa ihe anyị kwu. Monetize Bazaar bụ ụbọchị ụka gara aga, mana dịka anyị si wee kwukwa onwe ka o si metụta gị oge ga-ejinekwa ụka aka ụka ghere oghe ha ya anabata ya. so kịta biko ndị kwaya biko ofu ukwe ka ndị dị etu anụnwa si na o metụta ha na ha na-eme ya go ahead. kịta bụ oge ya, kwaya go ahead, give them a o nwere ndị kpọrọsị ka ha pụtabanụ. emlanya n'aka nri m mgbe m lere anya n'aka ekpe,
ịbụrụ onye nzọpụ aga m ahụ ihe ga-eme ka anyị bịaba ewezụga oge ga-ahụ ihe ga-eme ka m dachi ahụike gị ga-abụ ihe ga-eme ka anyị bịaba ozigbo ndụ o nyere gị ga-abụ ihe ga-eme ịmana ezinụlọ gị ga-abụ ihe ga-eme ọrụ ị n'ọrụ ga-abụ jaa Chineke mma nwanne m jaa Chineke mma jaa Chineke mma Nelly Okoro jaa Chineke mma jaa Chineke mma ndị Igbo Okoro jaa Chineke m asọmpi ga-ahụ ihe gị asị m na ị ga-ahụ arịgo unu ga-abụ ezinụlọ gị ga-abụ ụmụ anyere gị ga-abụ ịmara ọkụ na ọgbọ gị ga-abụ jaa Chineke mma nwanne m jaa Chineke mma jaa Chineke mma onye ọ gọziri jaa daalụnụ jaa Chineke mma onye nwere ndụ jaa Chineke asị m na ị ga-ahụ asị m na ị ga-ahụ anyị niile ga-ahụ agbata obi gị ga-abụ Amen. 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 tata bụ ụbọchị ụka ikpeazụ n'ọnwa nke Septemba 2022. ndị niile amụrụ n'ọnwa Septemba dịka anyị si eme akwụla ọtọ. If you have your birthday in the month of September, please may you stand. All the September babies, may you stand. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear September babies. Happy birthday to you. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụla ọtọ. If today is the first day you are worshiping with us here, please may you stand. Anyị na-ekene ndị niile nyanwa na onwe ya si London n'aka nni. Ana m afụkwu nwanna nwoke Chidi Ezeoke from my own village. Ya na onwe ya was permanent secretary and head of service Anambra State. Anyị na-ekene unu niile. Ndị ọzọ m akpọrọ afọ ebe unu esi na-ebịa anyị na-ekene unu. Anytime you are here, please stop by and worship with us. Kịtazi anyị na-ekene onye isi ụka tata bụ onye du anyị n'ụka bụ ụkọchukwu Kenneth Chukwu ka anyị kụpụrụ na ya aka. Anyị wee na-ekenekwa anyị niile ka anyị si eme ka anyị kụpụrụ onwe anyị aka. Daalụnụ. Ọ bụrụ na agbasa ezinụlọ obodo agha sị na ụmụaka o nwere ihe nwere fọ ọnụnwa. Ọ bụrụ na o nwere nke fọ ọnụ ka anyị si eme ụmụaka unu jesia ndị okenye olute unu fine olutekwaghị unu ekene Chineke. Onye nwe anyị nọnyere unu.
Chukwu dị ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. Abano misa gwụsịwo. Nna amiyedo mmadụ adịghị ka Chineke, ịhụnanya mmadụ adịghị ka nke Chineke. Wena ọbịata n'obi aghọrị kene Chineke anyị. Ọ bụ ya bụ onye nwere ike niile ka ikene ya. Ike ka Chineke Nna, amamihe do mmadụ adịghị ka Chineke, ịhụnanya mmadụ adịghị ka nke Chineke.